is nothing that can keep me, the Lord Almighty, from protecting you. Just as a bird hovers over its nest to protect its young, so the Lord Almighty will protect and defend you. Amen. Akwaza ka Chineke mugo, akwaza ka Chineke mugo, akwaza ka Chineke mugo, akwaza ka Chineke mugo. Nante kani koro ga kuko, nante kani koro ga kuko, nante. We want to tell you about the Most High God. Oh, this is a painful experience. People, we are calling her all sorts of names because she has no child. Our God is great. You can never understand him. After all these years of badness, oh God, God, where are you? From late to slave, Thou shalt love thy wife with all thy heart, no matter what. You can't believe this. No, you can't believe this. She cried with a loud voice. Truly, God is great, and there is a way He does His own things. When the wind of life blows, put your trust in the Lord.
after 3 months nwanyị ebido antenatal. Tọkasị ya nwanyị ị ga-emekwa ihe niile mere gị n'iwu. Ị ga-arakwa pọpọ chara acha. Ị ga-arakwa painapụl. Ị ga-atakwa biskit bol. Ị ga na-atakwa akwụkwọ aṅara o. Ọ sị ya aṅụla mmanya ọkụ o. Ọ sị ya emekwala ihe ike o. Ọ sị ya aṅụla ihe ga-asa ya afọ. Ọ sị ya aṅụla mkpụrụ achịcha. When man walk, man walks. When man pray, God walks. Ọnwa nkasa atọ nwanyị aga n'ụlọ ọgwụ dọkịta ele ya arụ wee bufe isi chai si ya nwanyị enwekwaghị ike ịwagafe ọzọ. Nwanyị elele anya elu wee n'anya n'ala ale wee bufe isi ite zuo ya arụ o wee bere akwa lawa na be ya laruo na be ya kọrọ di ya latest news. Di ya ejide ya aka wee kụpụọ ya obi kpọkụsịa ya obi wee na-agbazi ya ume si ya nwunye mụ ebe Chukwu na-adị ndụ ebe Chukwu na-adị ndụ ị ga-amụrịrị m nwa. Ọ sị na anyị ga-amụ nwa ka ụmụ nwaanyị Hibru. The just shall live by faith. Akụkọ eweba n'obodo na ga-eme ya ọpụreshọn. Ndị asịrị a na-asịzi ndị ụfọdụ a na-ekwuzi ọkwa m kwuru ya ekwu na nwaanyị abamusu nwaanyị abụrụ nchi ọ bụ ori mma nwaanyị egusi ikpere ọkpọchi ya okule ọchọ ka okwu okwu akwa agaghị ekwe ya ọchọ ka okpe ekpere akwa agaghị ekwe ya o mechaa were okolu ọgba chi na-amụ nwa si ya bịa mụọrọ m nwa mee ka ọnụwa kwugharịa. Ọ bụrụ na i mere m ya aga m enye ego onwe m aga m enye gị nwa m ezi di m ga-ekpere gị anyị ga-eme kpọwa mana anyị bụ chi na-aza ekpere. And God understood the language of her tears. Simon serue nwanyị agara ụlọ ọgwụ dọkịta ejikere maka ime ya ọpụreshọn. Nwanyị asị ya chere na ya nwere chi agha eri mara Chineke akpa aza ka a na-akpọ ya. Ọ sị ndị nọọsụ biko unu kpọwara m akpa aza. Ndị nọọsụ agba ya okirikiri kpọwa akpa aza. Dọkịta ewere iwe si n'etiti ha wee pụọ ọpụta n'ezi wee hụ di nwanyị a. Di ya wee sị ya dọkịta how far? Dọkịta zara ọnụ ya wee sị ya nwunye gị a na-azọ ya ndụ maka ọnwụ ka ọ na-achọ. Ekwesịrị ịwa ya afọ mana ọ chọghị ọpụreshọn. Ihe ọbụla ọ pụtara aka m adịghị ya. And God was watching. From A to Z, ụdị nwanyị a o chọgharịwa dọkịta n'azụ ọ chọgharịwa dọkịta sị ya gịnị ka m ga-eme gịnị ka m ga-eme. In fact, in short, ike agwụla m biko gazienụ ka ime ya ọpụreshọn. Ọ bụrụgodị na nwa ga-anwụ no problem